Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I see the mayor brother Ebudon TV. Onyame ga nwa agwata omu na ebecha. Una afọ ya na-ekwu sinsi. Mgbu a na-eti sinsi gbasara ndị a na-egbu n'Enugu steeti. Ndị Boko Haram na-egbu n'Enugu steeti. Akụ na afụgo na ndị fada ata igo ya ọnụ. Mgbu a na-eti sinsi na-ajụ ka ebe ndị ọchịchị anyị nọ. Ọ na onwere ndị anyị tọrọ votu. Ọ na onwere ndị na-achị anyị n'Enugu because awe nke m kwuru gbasara mmadụ na-asị na iwudo onye Enugu iwudo nwaanyị ji ata ya ọnụ isi adịghị ya mma. Azị ya n'isi so ọwụze na onye Anambra na mawo onye Enugu enwezi fresi bi na Enugu. Ọrụ ụmụnne m ka a na-egbu ihe ahụ. Since ka nna asị ka ezi ebe ndị ọchịchị anyị nọ n'Enugu na ndị mmadụ anwụkwọ n'ebe ahụ. Wachanụ fina kụrụkọta ife nji maka ekwu. Otu aka ọ na-adị mgbe gboo. Ọ dị priest ndị ụkọchukwu niile na ndị fara niile yizi akwa fara a na-eje gọọmenti haụsụ ka a ga jụọ gọọmenti si ya ma nọzikwe nke a na-eme. Otu aka ọ na-adịbụ mgbe gboo mgbe ọ na-awụ ordinary individual abara na-atụ ụjọ ọnwụ before ọ ndị ụkọchukwu na-ebute ụzọ ndị mmadụ na-eso ha n'azụ aka si na ha etitego n'ụra. Yes, nne m so steeti adịba ma ọ dịba bụ ha etitego n'ụra because ha wụ ndị na-ebute ụzọ before ha dị atụ ụjọ because ha ma na egbu ha maka eziokwu a na-ekwu na ha nwụrụ Chukwu maka ọ doro ha anya na ọnwụ na ha nwụrụ Chukwu. Wọcha ka ndị priest niile zuo eyiri akwa wee na-agagharị iwe na nke ndị gọvanọ na-agagharị ngagharị iwe na ha chịara iwu ha niile jiri akwụkwọ jiri gafee ya ngalaba osi n'aka wee na-aga gọọmenti asụ ka ajọ gọọmenti ebe ka ha nọ ya wee na-eme ha. Yes, etitego n'ụra ụtọ ka esi eme ya before ọ na-atọ ụtọ. Watch and video. I cannot say much. Watch and video. Maka ọ dị na na-eti mkpu a ejela na-eti mkpu enwe na-emegharị ahụ ụmụazị a na-ekposi ndị be anyị. Enough is enough. Ọ dị na na-eti mkpu a. Watch and video. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I see remain your brother Ebudon TV. Onyame ga nwa agwata omu na ebecha. Biko akwadogo na anya kita na Soludo the best. I won't feel the kita. Akwadogo na anya na Soludo the best. Ihe niile Soludo plan na ọ na-eme na Anambra steeti. Ụfọdụ ndị na-amụrụ ya kita na-eme na be ha. Ihe gbasara ka esi akụti ụlọ maka ewude kidnapper ndị Imo steeti amụtaghị gọvanọ of Imo steeti ebidogo ime. Kita gọvanọ of Benin City ya wedo ha amụtaghị ya na last week ka anyị fụrụ ebe gọvanọ wuchi ndị sekuriti gara na be onye na-eme kidnapper enye ọda sekuriti si ụlọ a niile ọ Soludo bidoro ya nwa agbafọ. Kita otu ahụ esi eme announcement ọnwụ na ị na-ebu oke ite ọnwụ na ị na-eme eze nwaanyị bịa gosi anyị ebidokwere ya na bili niile ebidola ha chala Edo steeti. I no one day you were the best governor wee nye Soludo ngwaleze nke na-eme na ịgba nke na-eme echi niile echi nke a Soludo na Tinubu na-abịa Ọnịcha, Tinubu na-abịa Anambra steeti ka ọ mee gịnị ka ọ bịa kọmishọna ha the best government house na Eastern Zone. As the Soludo rụrụ ebe a na-enwebeghị afọ olesi ma na Dubai gọọmenti. As the Soludo rụrụ na new gọọmenti house na onwe obodo ọzọ ya afọ olesi ma na New Jersey or Dubai ka ya afọ the gọọmenti house a. Nwamba afọ chere gaba onye ka na-edi dị n'ọchị ịpụta isi na iwu gọvanọ na ịchọrọ idozi obodo ihe nwee ife ibu n'obi. Ịmana a na-agwa Tinubu ka ọ kpọta onye ga-anọchi anya ka ọ bịa soro leta ihe a. Tinubu si ọnwụ
si na mmadụ ahụ na-etikwa n'isi ebe a na ọnya Tinubu ga-abịa fụ ihe a na ya bụ nwa mmadụ na-arụsị ọrụ ike nwanne kirigodo na vida ka ọ na-olugodo ihe ekwuru ebe a ka ọ na-ofo ihe ndị Benin City kwuru ebe a ozatịrị ihe ahụ eme na Anambra steeti ka a na-eme watch and video information. All the people when they go the thing for road, government don't give marching order. From today, you only have from 6:30 in the evening till 10:30 to pour it. That's where you get to pour. After that time, make you stop. So that the people, when they come out go fit come out and finish before they go break. So that all of go look neat. We dey talk am again. All the people dey pour the thing for road. Government don give order. Say from today, you have just 6:30 in the evening till 10:30. Na the only time wey you get to pour the thing for there. If you pour the thing outside this time, government go catch you, hospital go catch you, and you go pay the cost. Hospital, sanity, the cost wey I mean no be say we dey collect money from you, but we go still suffer you the way wey you deserve. Another one, all the people wey dey pass information, omo dey fight, youth dey fight. Make una stop such information. Omo is at total peace. Hospital, sanity. Number 3. Oba and council, they don't give us power to come pass this information again. All the native doctors, all the people wey know from Omo, who are from east because they pursue now. One room don full for champ. One room, over 30 people dey inside, waiting for you and juju. All the people wey put juju inside Omo, una get 7 days to pack everything, including yourself, comot. If we catch you after 7 days, you know wetin you are not pack and community go do. All the landlords wey give houses to these people, go tell them, say na 7 days dem get to stay in Omo. We no go stay for community. People go from anywhere, pack juju, dey full inside our community. House pack, 7 days only. At the expiration of the 7 days, we shall be moving from house to house. And anywhere we catch such people, the landlord will also be in trouble. House pack, sanity. Number 4, the rate our young girls dey dress today, community say no to it. We no go dey. Young girls, the presence of our fathers and mothers, breast dey open, dem wear only pants dey waka. From today, such dressing should change. Otherwise, anyone wey we catch, we don get the authority. We go flog you, naked you totally, so that make that way you no wan hide. We go help you open am. All our boys too, all of them follow for indecent dressing. You go leave nyash wey dem dey cover, you go open am go cover laps. From today.